Arobinagu si alụ ọrụ ọ ga-abụ na ịbata na be onye nwe Arobinagu ọ bụ na ọ nọ n'ụlọ ọ bụ na ebe o jebe mana ịbụ onye ilo ma ọ nọnwe ihe ị chọrọ ime na-adọrọ mma n'eziokwu ife onye bụ oche nọdụ n'ebe a nọdụ oche na onye nwe ụlọ ma ị na-anụ ka a na-ekwu okwu n'ime ụlọ iche na ndị anụ ya ị nachi ya azụ ọ bụ na ịbụ onye ọbịa na-amaghị onye bi n'ụlọ ife onye nọ n'oche n'iru ụlọ iche na onye anwụ na ịnachi ya inyo anya fụ ya isi na onye anọkwa ya ịnachi ya ma na onye abụrụ mmadụ na onye ị na-afa abụrụ mmadụ na Arobinagu ifugo ụzọ ihe taa ichekwa ezinụlọ ọmụmụ Igbo Igbo ekenekwa m unu n'afọ vidiyo dadị anyị nọ n'akụkụ ebe yes anyị na-achị ka ọkọwa ihe bụ Arobinagu ka akọwa ihe bụ Arobinagu unu maka nsị eweta teaching m unu maka this channel has been functioning from day one anyị na-eweta ebe a weta ebe a so even you as a Christian o nweghị niile ihe mụta ihe na-eche vidiyo mana a lot of people na-asị Arobinagu ikenga gwugwochigwu they don't even know the meaning. That is why we are here to enlighten. I kụziri unu na mbụ Christian nwetara unu n'ụka nwetekwara unu n'ihe bụ na omenala Igbo ọ bụrụkwa ije gwa ọka ọgwụ ọ bụrụkwa ije bewe mmadụ isi na bewe mmadụ amụ bewe nwaanyị ala wee mee ka wee mee ọgwụ like that dibịa na Anambra steeti na-eje ego pasị mmadụ agba bịa ọkụ nya aka nwanne nya boys bịa na gada tibi ọkụ. A lot of things ajụ ihe na-emezi mana this our daddy being a reverend priest ọ bụ ụkọchukwu ose bụrụ ụwa ka ọ na-akpọ onwe ya ụkọchukwu ọsọ ka ọkọwa ihe bụ Arobinagu that a lot of people ịmaga nwekwa ihe ọkọrọ ihe dị very very interesting chọka nkwe ọ sị na-enwere Arobinagu nke na-echekwawa ezinụlọ Arobinagu na-echekwawa ezinụlọ ọ bụrụ nke Arobinagu na-echekwa ezinụlọ that na most times ihe ọ na-aga emekarị mmadụ is that na inwe ike buli ihe ọjọọ n'obi ka ịbata be mmadụ mgbe gboo na ịma na mgbe gboo na mbala na-eye oye na nwere ike ị na-agafe na-enebe anya na be mmadụ fụ ka dị mkpa nọ na-abịa nọ n'ihu bịa na most times buli ihe ọjọọ na-abịa na data Arobinagu ahụ ọ bụrụ na nọ ya egbu gị egbu mana ọ pụta o create an imaginary image to you. Most times ịpụta ifile na mmadụ na the compound wale mama na onye ahụ nọ n'ọcha ha abụrụ human being. But due to now he has brought up himself and the family is entitled to it, he will first of all create an imaginary images so that he see na mmadụ nọ there ma mmadụ na onye ahụ abụrụ mmadụ. Just like many of us bụ Christian onwe ha na-akpọ teleporting ọ bụ na aga dunamisi ya ma ya afụcha some shocking testimonies of people. Yotago onwe ba na nwoke na testimony like this you feel that it is a lie but it is not. That God can actually use mother inwe ike nọ na Lagos for example chukwu na use your image to talk to somebody na London on a steady. So many men of God, Johnson Suleiman, Joshua Selman, Mago, all those things are Mambosi no chief Joshua Selman is no chief passport and all this in a moto. So the driver thought no kabum mad, not knowing no the drop wa onye obu na airport, onye obu na achu ya. Man hopatazi na say no driver go like this. No, don't worry, you will get Ozobolo is there called on was or for na moto then fuzia onye na achu passport ya. All those things are beginning it on a me or the no one on here. That is why I've been at a phone mad today. In a second, no malonia, while a maboro the person. Man, a deep down, man again on your half bugo somewhere, whether in your dream or in a location each fugo. On a meme, such couldn't get idea and one thing. You hope Arobinagu, uno get this video. You could kaba wanaro, share and drop a comment in the comment section. Call you one. Yado. Ịnọkọ mma ọ ya abalụ gị ị na-agbazikwa mbọ ọ mbọ ka eji malụ ndị be unu echuwe m ụla ikucha ọsụsọ ihe bụzi nsogbu bụ na oge ụfọdụ ekuchacha ọsụsọ adị enweta ha na-achọ mana ofu mbọsị atụfere m na onye ụgwọ ezinụzọ na-ejezikwa ụlọ na-ejekwa ụlọ na-eje ụlọ maka na amachite ede ebunala eze ọnụ ndị ilo chọrọ n'ụlọ afọ ọgụ eche na ihe siwegolu gị ike
nke ọjọọ ya na ọ na-eje ụlọ ọ dịka ijelukwa enugo tata achọrọ m afa mba okenye afa mba okenye ụkọchukwu osebụla ụwa Reverend Fada Fidelis Okechukwu Onwudufọ ka achọrọ m ikwu gbasara Arobinagu ị ga na-anụ okwu a ụfọdụ asị na Arobinagu na-enye nsogbu be anyị Arobinagu nke a Arobinagu ị ga na-anụ okwu a Arobinagu bụ ezigbo afịa bụ Arobinagu mana oluzie mgbe ịchọ ka ọ lụọla gị ihe ịchọ ka ọ lụọla gị ijekwanata ya iwu ọta ya n'ezie na ụlọ gị lụọla ya zọọ ya a na-akpọ ya ịzọ Arobinagu otu esi azọ n'ụzọ ama azọ ọrụ Arobinagu a na-egwu onunu obere onunu wee dọnye asụọ ya aja ọtọ adịgote elu etela ya ọ na-akwa mụrụmụrụ ke ihe Arobinagu na-alụ Arobinagu na-alụ ụzọ ihe ịtọ nke mbụ ọmụmụ anyị nụọ nwaanyị ka ọ achọ na nwa achọ na be anyị ebe a nwaanyị na-abataghị ana ọ na-amụ nwa ọ ga-enwe nwoke ruo ka ọ mụọ nwa nwoke ọ ga-enwe nwaanyị ruo ka ọ mụọ nwa nwaanyị nke ebe ọ na-alụ bụ ụmụ anyị ndị nwaanyị jee ije di ka ha na-eji ije di n'oge ọ dabụ na ọnọtụ ha ezigbote aka oge otolite ha na ka ọnụ dị ọsịsọ ọnụ adịlukwa n'ebe ọ na-eje ka ọ mụọ nwa n'oge ka ihe nke abụọ Arobinagu na-alụrụ ha mgba n'oge gboo ha nke ịtọzi bụ ichekwaba ezinụlọ ka onye ilo dabatana ka ọgwụ dabatana na ezinụlọ ka onye bụ ihe ọjọọ n'obi gbata elete ka ọ dabịa n'ebe a ụzọ ihe ịtọ a otu Arobinagu si alụ ọrụ ọ ga-abụ na ịbata na be onye nwe Arobinagu ọ bụ na ọ nọ n'ụlọ ọ bụ na onwe ebe o jebe mana ịbụ onye ilo ma ọ nọnwe ihe ịchọrọ imerụ na-adọrọ mma n'ezinụlọ ife onye bụ oche nọdụ n'ebe a nọdụ oche nke na onye nwe ụlọ ma ị na-anụkọ a na-ekwu okwu n'ime ụlọ nche na ndị anụ ya ịnachi ya azụ ọ bụ na ịbụ onye ọbịa na-amaghị onye bi n'ụlọ ife onye nọ n'oche n'iru ụlọ iche na onye anwụ na ịnachi ya inyo anya fụ ya si na onye anọkwa ya ịnachi ya ma na onye abụrụ mmadụ na onye ị na-afọ abụrụ mmadụ na Arobinagu ifugo ụzọ ihe taa ichekwaba ezinụlọ ọmụmụ ka esi azụ Arobinagu a na-etinye ọdụ ụzọ ihe tọ eji ọkụkọ Igbo ọkụkọ wee na-azọ ya ise ya kwanyezi ya ngwongwo ndị ọzọ gasị a na-ejikwa adịdị ọkụkọ Igbo nke nwaanyị wee na-ewudo Arobinagu mana nke kazi nke bụ na ọ nwere ndị na-ejikwa oge ahụ gbuo ahụ ịmana iji mmadụ wee mee ihe na-adịrị ha ofele oge ụfọdụ ndị ohu oge ụfọdụ ndị mba o nwere ndị na-eji nke a na-akpọ ọkala mmadụ wee na-eme Arobinagu eweta dimkpa onye ọbịa ma onye oru ada ejikwa osu mkpọrọ osu adịghịla ọgwụ imeta osu ka gị na-alụsị nwe ya eme ofu mbọzi aga m ekwu ya gbasara osu enwere dimkpa egbuwa ya egbua ofu anya aba na-akụ a ofu oghere imi aba na-akụ a ofu ọkpọgide ofu ọkpa aba na-akụ ofu aka aba ya akpọwa ya egbua onye ebulu ofu wee jee zọọ Arobinagu bie ịkọzi ebulu ọkala nkọzi wee jee zọọ Arobinagu bie a na-akpọ ya ọkala mmadụ enwezi ndị na-akata obi were ofu onye zuo oke wee mee nke mmebie ọ dị ka isi bụrụ dimkpa na otu isi akata obi otu isi emekarị ụdị ihe ndị ọzọ na-atụ egwu imenụ ma ọ bụ na ịchọ ka nke gị pụ iche mana imesi ihe ndị a adọnye kpuchie ya a na-elekwa ya elekwa a na-akpọ ya ịrọke Arobinagu a na-arọke ya arọke ụfọdụ na-arọke ya n'izu ụka ụfọdụ na-arọke nke ha n'ọnwa ụfọdụ na-arọke nke ha n'ọnwa isii ma ọ na mgbe arọ o sizi ihe ikwe na nkwa oge ya arọke ya a na-esi ite n'ama si ji tinye ihe a eli uwe akwanyesịa ya afụnye uduko unu ebe uduko esi na nkwa apụta etise ya esie ya bụ nri
onye ọbịa ndị ga-eli nri ahụ eji wee rụka Arobinagu bụ ndị bi n'ezinụlọ ahụ na ndị maalụ ezinụlọ ahụ. Onye ọbịa agaghị erie, onye ọbịa lie nya bụ nri osoro Arobinagu esoli onye ahụ na-anabi eje nọdụ. Nke ahụ bịazi abịa na baghị na ha afụ anya onye wezie nsogbu. O so na ụfọdụ na-enye nsogbu n'oge kịta. Ya ama na inwe Arobinagu mana iliri ha Arobinagu osoro na-abịaghị je na-efe gị ụgwọ na-emebichala gị ihe Arobinagu. Ọzọ ndị ga-eri ihe eji wee rọkie bụ ndị nwunye na ndị ezinụlọ ha na ndị ha chọrọ inye. Anyị ekwugo ihe ndị a abịazịa n'ime oge eji elekwa ya. Ọ bụ na ọ ga-eluo iji imehie ya, ọ gbaghị nkịtị, onye kwughị obere oge o nwere ike oche na ahụ na nwụ nwoke a na ọ wetara ọkụkụ nke arọ ma ọ bụ na ọnwe ebe o jebe na ọ ntaghị ọsịsọ. Ọ gaa ahụ na abụ gaa arụ ịtọ gaa arụ ịnọ gaa arụ ise Arobinagu ebido ifia ụgwọ. Ọ na onye dị na mbe dị n'ụgwọ ọ bido ifia ụgwọ ọ bụ na onye nwe ya anwụgo gị kpara ya n'oge gboo ahụ ebidokwa ime ya nke ha na-aga. Mana onwe mgbe ahụ mgbe o ruzi n'oge oyibo batasị oge ụka batasị adịghị elekwazi Arobinagu. Ndị nwunye enwe adịghị enyezie ihe a na-enye ya. Ndị na-enye amara ife eju ewu die. Ọ bụrụ nke a na-enyebu ewu ịma njewe inye ọkụkọ. Ọ bụrụ nke a na-enye ọkụkọ oke ọkụkọ ihe njewe inye nke nwunye. Ọ nwere ike ọ bụrụ na nna alụrụ ya akọwaghị ọrụ ụmụ ya ọfụma ihe eji elekwa Arobinagu ahụ onyebe nsogbu, ma ọ bụ ịgba ya nkịtị onyebe nsogbu, inye gị ihe chacha ihe nke ụdị nsogbu ọ na-enyezi ọ na-ebute nsechighi azụ ihe onye ahụ ị na-eme. Ọ bụrụ onye na-alụ ọrụ aka onye na-enwetazi ọrụ, ọ na-enwetabu ọrụ ịtọ n'ọnwa nwee ego na-ame ọfụma. Arobinagu abụrụ bịa nke inweta ofu ọrụ ihe alụgide ya ọgwụ iligide ego ya agwụghị onye nweta ọrụ ọzọ. Ịlụkwa ọrụ ọzọ enyekwa gị akwụkwọ gị ụgwọ iligidekwa ego ya ọgwụghị onye nweta ọrụ ọzọ. Ọ ya eme onye ego adị ya n'aka. Nke bụ akpa asịsa ị na-akpata ego ha na-apụkwa ozugbo. Ịkpasị ego eji wee rụọ ụlọ ọgọ gị anwụọ iwere jekwa ọgọ natakwa. Ekpe ego eji wee tinye nwa na nnukwu ụlọ akwụkwọ kpacha ya ụlọ ikuku ebulu elu ya iwere je rụgharịa ụlọ ahụ nọdụkwa ijikwa ego ọzọ ka iwee ziga nwa gị obodo oyibo nke nọ n'ụlọ akwụkwọ adaba n'okwu ụka ndị uwe ojii. Ego ahụ erikọrọ ya bidokwa n'isi ya ka ọ na-eme. A na-akpọ ya akpa esisa. Ị na-akpata ị na-esisa, ị na-akpa ị na-esisa, akpa esisa. Ọ na-ebutekwa ọgbaghara ezinụlọ. Nwanne anya ma nwanne ya a na-ese a na-anụ a na-agba a na-ekpe oge niile ya ụkwụ ndị ofu nne ji mana fada esi ofu ezi aga. Ọkwa ihe ndị ahụ oge ụfọdụ ọ na-ewetakwa ala ịgba mmadụ n'ezinụlọ ka ya nye ofu onye ala ọ na-akatakwa ọ dị ya ka o zughọ adịghị bụ ọ na-aghọ ala n'ezinụlọ ahụ. Ihe na-emekarịsị o ji enyekarị nsogbu n'ezinụlọ ụfọdụ ọ bụrụ ndị nna ha jụọ ya na nna nwụta ngịnwa njele ụka wee jụ ya tinye ya chọọzi ha o duru ụmụ ya niile wee pụọ na ya onye nyezi nsogbu ebe ahụ. Ebe ọ na-aka enye nsogbu bụ nwoke nwunye wee nwụọ o jeghị ụka wee nwụọ ụmụ ya dị ndụ adịghị eje ụka fa abịaghị eje ụka fa abịaghị eme ihe Arobinagu ahụ ha na-eme ha fa ya ama ife ọ enyenwu ha nsogbu. Ụfọdụ ga-abịazi asị ka ihe anyị emekọta Arobinagu anụnwa ka na ya chọọzi ya
ndị anyị na-emegide ekpelechi ọbụla, mana ihe na-emekarị bụ ịkọwara ndị mmadụ ka anyị mara ebe ihe na-eme anyị si oge ụfọdụ wee mara ihe otu anyị si wee gbagharị ihe gbasara ya. Mana ọ bụrụ na onye kwụsịrị ike na mmụọ n'ime mmụọ, Arobinagu anyị emegharịkwa arụ ebe ị nọ, egwu ada atụ ya maka iji ihe ụgwọ nwe ihe gbasara ya ndị ọbịa nwe chi ọzọ ikwenye kwesịrị ike. Arobinagu Arobinagu n'ọlụ nwunye ejekwanata obizie n'ụlọ, ụfọdụ ga-ejekwa sị ka anyị lụgharịzie ya maka ọgụ ụfọdụ ọda mmiri amatasịa ya ọkụrisịa ka anyị lụgharịa ka anyị ebute ya ọzọ, ejekwa na ebute ọzọ ibute ọzọ ya na nke ebutere mbụ nke ha na-anụ ọgụ ya maka ịmazi nke bụ nke ịmazi nke dị ya mbụ na-enye nsogbu, asị ndị agbara gị afa sị gị ebute ọzọ nọ nke nna unu ha ka unu gara anya si ji ebute ọzọ ibute ọzọ ọ bụ na ọ dabahụ na nke bụrụ ngwara nke o mebizi ihe karịa ihe ọ na-eme na mbụ. Afọ mbụ okenye ụkọchukwu ose bụrụ ụwa Reverend Fada Fidelis Okechukwu ọbụla ụfọ abụ m onye Igbo